Mama Muru Prince, Mochera Prince, one design. Mama Muru Jesus, Mochera Jesus, more Prince, Ken. Ejima Jesus, Prince Jenny Mayao. Ejima Jesus, Prince Kenny Mayao. Ejima Jesus, Yem yi bolo Ejima Jesus. Oto Jesus lejeme, oto Prince lejeme. Ya wọ́n wòye láti kojú yẹ́nyẹ̀rẹ̀ àká. Prince Kenny Mayao. Wọ́n mú náà lẹ́gbẹ̀ẹ́ the Crown Prince of Amusu. The Crown Prince of Amusu Obo. Where's the do? Crown Prince Mayao. The Crown Prince Mayao. What will you do here? When I saw for I don't know now before. Triple G. Olebere nje so. Panti baro probo so tiri no ni mi. Nje so ye. Panti
gbara ọkpụrụkpụ sọtiri nọ n'ime ya ejeso ole kpere Crown Prince Chima Anyanwụ Prince Kenny Chima Anyanwụ onye eze nwa mụrụ n'ala ego ewu mama mụrụ Jizọs mụchara Jizọs nwa Prince Kenny Chima Anyanwụ ejima Jizọs ye Prince Kenny Chima Anyanwụ ojo Jizọs lege na ojo Prince lege eme yawo mụnyere n'aka ego enyere ya aka yawo ndị uwe na-atụrụ ọnụ n'ụwa ya mara ha abụọ ihe ọma Prince na-emechiri ego ụwa na mbezi abịaruru m ite ụgwọ ọmama ahụ ejima Jizọs ahụ m ejima Jizọs n'ala ite ụgwọ n'ala amakọ ya abịaruru m amakọ ya ma ahụ ejima Jizọs ejima Jizọs ọchịman ọchị nne m mmiri na-ezoro ọha kemgbe n'ala ite ụgwọ ọchịman ihe ọchị onye nkụ ọchị onye oriri ọchịman onye nkụ ọchị na-eri ego ọchị na-ada ego ọchị na-eri ego ọchị na-ada ego ada ọchịman ihe ọchị nwa mama m ọchị ọchịman mmiri na-ezoro ọha mmiri na-ezoro ọha mmiri na-ezoro ọha n'Itu Bob mmiri na-ezoro ọha n'ala Itu Bob mmiri na-ezoro ọha n'ala Amakọhịa mmiri na-ezoro ọha n'ala Ishiweke weze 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 government property government property Oromo Archman na-ekwuwe ndị onye ọchị abịa anọ nga m na-ekwuwe ndị enyi ọchị abịala ndị enyi ọchị ịma na ọchị kwadoro akwado ọchị jidere jide ọchị nwanne m nwanne ọchị trebuji onye ị na-ekele ogbeni nwanne m ya nwanne m wete Andre my man bịa weze ọchị weze gala weze gala weze nwanyị dị ime ị ga-amụ na febọrụ m nwanyị ọcha dị ime ị ga-amụ na febọrụ m lebọrụ m ahụghị maka gị ọwụ lebọrụ m ahụghị maka gị ọwụ febọrụ m an'iruo febọrụ m a ga-anụ ugbe nwa a ga-anụ ugbe nne mọwụle ruru febọrụ m ị ga-anụbe nwaanyị mụrụ nwa n'ube nwa na febọrụ ọbara anaghị agbagbu nwaanyị na febọrụ ike anaghị agwụ nwaanyị na febọrụ nwaanyị gara ịmụ nwa ga-amụ nwa na febọrụ bọta eruola lebọrụ ya ha kpọrọ lebọrụ ma ọ bụghị ịwa afọ ya bụrụ iku nwa ma ọ bụghị iku nwa isi bilidi na-abịala ebe Chukwu na-arụ ọrụ
favor room ebe Jesus la zembere favor room ebe Chukwu la zembere ebe Chukwu la runu aka favor room my man, Asijandos of Gafri, or Warrior. Asijandos of Gafri, or Warrior. I'm among you, I'm a nigga, Sally look. Thank you very much. Thank you very much. Angel Salem, Marty Barabu, something in an Indian, Marty Nukuru, something is there. Marty Peru, something is there. And then when Angel Salem, or even Pulavia. Ever when Angel Solia, ever Diana went and Solia, or even Pulavia. Where's